esi na anụ wee na-arị enu maka na enwe ka ịgbagide ọsọ n'ụwa ka ịgbanarị anị n'ọsọ ya mere ị ga-ejijiri nwayọọ na-eso ụwa ife n'enu nọrọ n'enu na-eko na-enweghị ihe na-eme na enweghị ihe jikọrọ gị na ndị ana ma ọ bụ ndị nke gị cheta na anụ ọbụla nwụrụ n'enu emesi ọkpụkpụ ya ga-agbadatarịrị n'ala olekasịa ya bụ na a na-ebido n'anị wee na-arị enu a na-ebido nwayọọ nwayọọ wee na-ewe ụwa cheta na nke ọbụla ị na-eme nwanne m nwoke nwanne m nwanyị gbanisie ike na-eche maka echi dị ime nwe eme ihe ọ ga-abụ ma ọ bụ ihe ọ ga-amụ ị na-akwado o wee ike ọ bụrụ na ị nọ n'ọkwa ugbu a ike gị iwere ike ị na-eme na ọnọdụ anyị nọ na-ewebeghị onye nọ na ya na-eka ike cheta na emesịa ike ga-agwụ gị ị ga-eme okenye ọkpụkpụ gị niile adaa oge ọ ga-eru na mgbede kedu ihe a ga-ekwu maka gị ebe ahụ ị nọ ugbu a mgbede gị ọ ga-aka mma ka ọ ga-abụ oru oge ahụ ibekwa imebe akwa makwara ị na-eri a na-akpọ gị jiri nwayọọ ị na-eme oringo na-akpagharị si na enwe dị ihe na-eme na ọkwa anyị nọ n'ọkwa ego na-abịa ichefuo echi ọkwawa mgbe ntawa na ego ahụ gwụ ibe oge ahụ ị na-asịkwa na ịma a na-akọ akụkọ ịpụta n'ebe ndị ma ihe a na-ekwu na-akọ akụkọ ị na-asị amakwa onye ịbụ n'oge ịbụ nke abụrụ nke ọzọ oge ahụ ịbụ nke abụrụ nke ọzọ gịnị ka ị mere kedu ihe ịbụ ugbu a ọ ya ka anyị na-ekwu mere na ị ga-eje ị na-eri na-edebe maka echi maka ọ na-agba alụsịa na-anwụ erie na ndo gị bụ oge mgbede omume niile ị na-eme ugbu a ị ga-erite uru ya n'oge kara nka n'oge mgbede ihe ọ bụla ị na-eme ị ga-eri uru ya cheta n'oge mgbede gị na ọ bụghị ka ọ dị gị taa ka ọ ga-adị gị echi o wee ike ọ jọrọ gị njọ tata idebe aka ọtọ na-emesi ihe ọma ike nwanne m mgbede gị ga-adị mma ị ga-erite uru ọma ọ dịrị gị mma taa jiri mma ọ dịrị gị taa meta mma debe ya maka echi ka ị werite ihe ọma ya bụ nke ọbụla ị na-eme ọkwa ọbụla ị nọ na ya cheta nwanne gị cheta echi maka na ihe i mere mmadụ ka a ga-esi mere ka isi tụọrọ mmadụ ka a ga-esi tụọrọ gị abụ m Chiziani ọ bụ omenala ka anyị na-akpa ugbu a na Kpakpando n'ụlọ ọrụ nkaraka bụ nke ịma na anyị nọ gbam na-eti Solid FM ọkwa akara 100.9 ka ị ga-eji weta anyị nwanna ma ọ bụrụ na ị na-ege anyị na mba ụwa niile ị nwere ike ije na ọba ahịa ebe a na-apịtụ akara anyị na Google Play Store ịpịtụ Solid FM ị nọrọ na mba ụwa dum ị na-egezi anyị na anyị na Kpakpando TV nọ na YouTube ị nwere ike je mara ihe niile nke anyị ga-ekwu n'ụbọchị keta ya tinye ya na awara nzipụ ozi ozuru ụwa Facebook Kpakpando TV je ebe anyị mara ihe anyị ga-ekwu izipụtazi ozi nke gị anya n'afọ ya na-akọrọ gị ya maka na anyị ezuona ka aha eru udene anyị ga-atụtụ nga wee gabazi ozigbo n'isiokwu anyị isiokwu anyị nke taa bụ na omenala Igbo Chineke haziri ndị Igbo ndị Igbo amamihe pụrụ iche ka ha bụrụ ụmụ Chukwu ihe niile wee na-aga n'usoro ya ọbụla mara oke na ọlụ ya anyị wee na-akpa oke na ọlụ ebumpụta ụwa ọlụ nwoke na nwanyị ka ndị gboo ji hazie ọnọdụ nwoke na ọrụ nwoke na-alụ na ihe nwoke kwesịrị ime na ihe nwaanyị kwesịrị ime ihe ndị torobịa kwesịrị ime n'ọdịnala Igbo ọ bụ ya ka anyị na-ekwu n'ụbọchị nke taa Amechi Ugwuelu anọgoro Eze Enugwu anọgoro biko kenere m ndị Igbo a na-ekene unu daalụ nụ Eze Enugwu dum ndị Igbo ana m achị unu demenu mmadụ erikwana okenye bụkwaji ahụ ọ bụ ya bụ onye isi nchụaja n'aka Mangwo ọgwa ka ọdụ ihe mere eme nwanne m
ọ dị ma tata anyị ga-agbapụ ọsọ ozigbo wee kọba ka o si dị onye isi nchụaja dịka isi kwuo ya ka anyị na-ekwu onye ọbụla nọ n'ụwa mara na o were oke na ọlụ dị ọlụ ya na ewere ugwu pụrụ iche a na-enyere ndị okenye na gboo dịka isi nụ ya n'ọnụ eze Enugu. Onye ọbụla rie oke onye ọbụla ọkachasị oke ịsọpụrụ oke ụdị afụfụ nke ha anaghị agwọta ya agwọ. Ọ bụrụ na oke ya ha agbaghị gị ị na-eko na iwere ọkwa na ị ga-eme oke ihe masịrị gị nwanna oke na chi ọ na-adabekwara chi kwukere ụwa oke ebe alịrị ọ bụ oge ọnị ọ ga na-edu gị wee na-aga ị na-apụta afụfụ. Ya mere ị ga-eji sọpụrụ oke dịka nna anyị eze Enugu ji wee kwuo ka anyị gbapụ ọsọ ozigbo eze Enugu dịka isi kwuo onye ọbụla oke were ọrụ ya ewere nsọpụrụ a na-enye ya mana isiokwu anyị bụkwa oke na ọrụ nwanyị na nwoke maka na gboo ọ na-abụ emebe ihe a na-emegasị ewere ka esi azụ ụmụ nwanyị dịka ndị na-edozi ezinụlọ ewere ka esi azụ ụmụ nwoke dịka ndị na-echekwa ezinụlọ na-echekwa dịka nwoke bụ isi na-ekwu ihe a na-eme na-ahazi ezinụlọ ya na-achịkọnata ezinụlọ ya. Ewe ụdị ọrụ ụmụ nwoke na-alụgasị na gboo ewe ụdị akụkọ na nri na ugbo ụmụ nwaanyị na-alụ n'ugbo ụdị ọrụ ha na-alụ were ụdị ọrụ ụmụ nwoke na-alụ na n'aka ugbo na gboo. Ihe a niile bụ ihe a hazigasịrị ahazi. N'uche nke gị eze Enugu gịnị bụ ọrụ nwaanyị na ọrụ nwoke n'ime omenala Igbo na ka ndị Igbo si ebi ndụ? Ndị Igbo na-ege anyị ntị gee na anyị ntị oyi na mbụ aga m akọta ala nwoke maka nwoke bụkarị ihe dutere nwaanyị. Mgbe gboo nwoke ọbụla chetekwe ọ bụ nna anya dị nna ya bụ ike agwa n'ijewa anụ nwaanyị nna ya bụkwa ike agwa onye ọ ga-anụ ya na-enye ha ejewe okwu nwaanyị chaka ịdị na-agbụrụ ọnya edubetekwa ya bụ nwaanyị eburu nwoke ahụ na-anụ nwaanyị ọkwanụ ndị otu ndị na-akpa uri ọ ka achịgharị ndị ya na ya na-akpa o sowe ndị nụrụ nwaanyị hapụ ndị okokporo naanị nwaanyị o sowe ihe mmụta ahụ omume a nakwa ama omume amụ o wee marị ka ọ ka ama achịgba eri n'ụlọ anya ọ bịakwa ọ ya nọ ndị echi eji ọ ga na-azụ nwunye enye nri ka ọ ma nwetebe oge gbaa ahụ ịma na ọrụ Igbo adịkawaghị ọ bụ ọrụ ugbo ọkọcha ya bụ ọrụ nwoke bụ ịkọ ugbo nwaanyị a na-arị ya chụcha enekwete nwaanyị ọbụla di enye nọ ogwe chọtara di enye ya ndị enyi akpa nkata nwaanyị anaghị atụ ihe ọnụ nwaanyị anakpuo anyị na-arụ ụlọ taa nwaanyị a na-ebu nwaanyị nwoke anaghị ebu n'ụlọ na ụmụkwu onye bịara ọ na ojekwuo nwoke ọ chọkwa nwaanyị okuo nwaanyị mgbe na ọmụ nwoke ahụ enwetawa ugwu nwaanyị achichekwa nri ọ naghị emetụrụ n'ọnụ di enye na-anọghị ma ọ rie di enye fụọ ọkwa ma n'ọfụwara mana o jee ngo ka ọ ka ejebe nwaanyị eche ndị di enye abịa ha bịarie ihe nwoke chikwara ga-eme na ọ naghị eme ọkwa dị ime ka eme ihe ọbụla nwoke mesiri iwe ọ chọwa nna dị enye adịghị ọ chọwa nwanne nna dị enye onye ọbụla chanekwe di na-eme ekwubu onye bụ okwu abịa na nke nwaanyị ọbụla anụtara ọ ma na okere ọrụ ya bụ nwoke wetakwa ihe na nwoke apịa kpetakwa ihe nwaanyị bụ ọ dịrị shie oyi kụdie ya ma chụọ iri erie ihe oyi di enye jikwe na ka ọ ka eje mana ọnwụ ndị wedime nke nwoke ebe abịa m nke nwaanyị ya m na gboo onye ọbụla were oke na ọrụ ya dịka esi ahazi Amechi Ugwuele n'uche nke gị dịka ndị ka esi mara ka esi eme omenala ụdị ọrụ ndị ụmụ nwaanyị na-alụ na ụmụ nwoke na ka esi enye nsọpụrụ na gboo maka na ugbu a ị na-anya ịfụ na ewezika ụmụ nwaanyị na-ejizi omenala ndị ọzọ wee bata wee na-asịzi na ihe nwoke ga-eme na nwaanyị nwere ike imekarịa. Ọ bụ eziokwu ọ dị na omenala Igbo?
Chizi nwanne m daalụ. Ekene m n'ụlọ ọzọ ndị be anyị. Na mbụ etu omenala anyị si wee dị na etu ọdịbe anyị si wee dị na ka anyị si ebi, nwere ọdụ mgbe ndị be anyị ji wee fịa ka ihe masịrị amasị ka nwoke na nwaanyị wee bịa na-atụ aka kedu onye kanụ, kedu onye kacha wee pee mpe, kedu onye kacha wee buo ebu, kedu onye kachasị eme. Etu o si wee dị ka anyị si ebi, onye ọbụla maara ọrụ ya. Nwoke maara ọrụ ọ na-arụ, nwaanyị maara nke ọ na-arụ. Anyị makwa na o nwee ihe ụmụ nwoke a na-asị n'ọhanya bụ ihe ha na-arụ, nwee nke a na-asị n'ọhanya bụ ihe ụmụ nwaanyị na-arụ. Ka o si wee dị, anyị afụnụbeghị nwoke mụrụ nwa. Ị na-aghọta? Ọ bụrụ na asị nwoke anyị mara anyị mụ nwa, maka na ka Chukwu si kee onye ọbụla kee ụwa. Ndị Igbo wee bịa nechekwa anya wee fụ na nwaanyị na ụlọ nwaanyị na-alụ dịka etu o si wee na-amụ ụmụaka, amụ nwa, eneta nwa anya, eku nwa, na-azụ nwa, na nwaanyị kwesịrị ka ọ nọrọ n'ọnọdụ na a ga-ekpuchi ya, na-apa ya apa, wee fụ na ọmata ụfụ, na afọ ọ na-ata na ọ na-azụ nwa, na ọ na-ahazi ezinụlọ n'ụlọ. Ka o si wee dị, ihe a na-abịa wee na-asị gị na ihe nwoke na-eme na nwaanyị ga-eme ya ọfụma wee karịa. Ihe a niile bụkwa ihe ndị kịta, ọ kwara ka ndị kịta si wee na-afụ ndụ ka ha si eche nke ha, maka ha na-enejere omenala ndị ọzọ, ndị mba ọzọ, ka ha si eche nke ha. Mana emewu etu anwa, nsogbu nwere ike ịdị. Ọ bụrụ na nwaanyị emenwu dịka na be anyị, nwaanyị ha dịghị arị enu dịka enu nkwụ. Ọ bụrụ na nwaanyị chọọ na ọ ma arịnwu enu nkwụ, mana ihe eji wee na-eme ya bụ nwoke na-arị enu nkwụ, nwaanyị na-arị enu nkwụ. A ma na iri enu nkwụ na mmadụ nwere ike daa na ya nwụọ. Ọ bụrụ na nwoke na-arị, nwaanyị na-arị, ọtụtụ mgbe nwoke ga-abịa rie enu nkwụ daa nwụọ. Ọ bụrụ na nwoke rie enu nkwụ daa nwụọ, nwaanyị daa rie enu nkwụ nwụọ, ịma na ezinụlọ a nwerezi aka ji ha. Ihe a na-eme ha bụ ka o wee nwee na ọ bụ na onwe ihe nwaanyị ha na-eje agha, maka na agha rie isi nwoke, nwaanyị enedo ezinụlọ anya. Ọ bụrụ na nwaanyị ama amenwu dịka ike aka si wee dị, mana ụka omenala si wee dị dịka ndị be anyị ma wee kwuo wee mee wee sị mba, ụmụ nwaanyị mewenụ nka, ụmụ nwoke mewenụ nka. O nwere mgbe ha bịara sị ka a taa ya ata, ka enene, ka a mara onye ga-emenwu na onye ama emenwu. Ọ nkụ dị na mba na-eyere mba nri ka mba si wee chọọ ka ọdịnala ha si wee Amechi, inekwana ya eze Enugu, anya ka ihe a si gaa efu na emere ihe a ka udo wee dị n'ezinụlọ. Maka na nwoke bụrụ isi, nwaanyị bụrụ isi, ma ọ bụ na-alụ ọrụ ọbụla, kedụzi onye ndị ga na-azụ ụmụaka, na iji gosi na ndị gboo, ndị be anyị, ndị nna nna anyị ha, na Chineke goziri ha hazisia ụmụ ihe a niile, ihe niile a wee bụrụ udo wee na-achị n'ezinụlọ. Bịa mere ịbịa n'anya ugbu a, ịfụ na alụ dị iche iche, maka na enwe ozi onye na-azụ ụwa, enwe ozi onye were ọrụ ya. Onye ọbụla na-ama aka n'ara, nwaanyị na-eje nke ị chọrọ ime ọsị nnupụ isi karịsịrị, maka na onye ọbụla chọrọ imekọta ihe niile a. Na gboo na taa ka esi azụ na omenala bịara abịa, na ka esi mee ya, ndị na-esi mee ya na gboo, mere na ha hazichara nwaanyị mụchagharị nwa, ọ bụ nne nwa ya, nwaanyị na-eji ọmụgwọ je n'iseta nwa, hazisie ya. Nwoke a nọrọ kpata ihe a ga-ejiji ọmụgwọ, abịakwa na onye abịara be ya, a na-abịara ịnenere ọmụgwọ, nwoke agbachie mbọ ike chọọ akụ na ụba na ihe ọ ga-eji du nwaanyị bịara ịna ọmụgwọ, duo ya ụlọ ọfụma. Taa na oge ahụ, kedu ihe pụrụ iche, kedu ihe ị ga-esi kọwaa? Ịma na ihe na anyị na-ekwu okuche nwoke onwe onye, ọ ka anyị na-echeta. Ị na-ekwe ya ndị nna nna anyị ha, ma ndị dịka akwụkwọ, ma ndị ụka na niile, o kwere mba ka ndụrụ hụ na-achịrị na-adịkwara ya nwoke weta ihe eji mee nwaanyị. Ọnya bụ iji kọwara anyị na onwe ka emekete nwoke na nwaanyị anaghị agha. Mana ịdị enye anyị nsogbu ha bụ ụfọdụ ndị na-asa isi, ebido ụnụ nwaanyị achị na ndị nwaanyị anwụkwa, onye bụ ọnwụ isi bụ aka eyi ekwa nsọ emebie anyị na ọdịmma.
emede ka o riwere ha ọnụ madị asụna ya bụ onye ọbụla ọ bụghị anyị mechiri omenala bụ emere igwu nsọ iyi ekwa ojii mana ndị na-asachi achị n'ebe ọnwa isii nchi ọbụla dịrị ọrụ izu ụka na onwe mara onye ga-ebu ụzọ anwụ ọchakwa iji mee na ndị na-asa isi mebichara omenala ụmụ nwaanyị ahụhụ dị enwe ezigbo nsọfụrụ ihe nke a dịchiri ihe nwoke mere nwaanyị ka eme ọ ga-ewere kwuo okwu ya bụ nke mmachi mgbeta ma ọnụnụ nke nwaanyị ụmụ nwaanyị makwarị na onye netara ha ndị nwaanyị ji bịakwarụ ọzawa yakwa dị enye ọka azawa yakwa nna anya ya bụ ọkwa adịghị ego mara ego mana achịrị nwụ na nwoke netara nwaanyị bubenye ya bụ obu ọnwụkwa be nwoke ga-adị eyihe n'ikwu eziokwu nwoke ahụ bụ enwe nwaanyị ahụ ugwu nwaanyị ga-erite bụ ọ mụtakwara ya nwa ọsawa nke nwaanyị etilitekwa ihe soro ụkpụrụ nna anya mere ya bụ ugwu nwaanyị ritere na nwaanyị enweghị ike iji be nna anya meribe dị enye nwaanyị ga na-enwe nsọfụrụ n'ebe nwoke nọ. Ọ dị mma, daalụ. Anyị bịaghachite azụ unu eso tibe ọnụ na tata anyị chọrọ ka unu ndị na-ege anyị soro tinye ọnụ n'ihe a n'eziokwu ihe anyị na-ekwu bụ ọnọdụ ndị agha ọrụ nwoke na ọrụ nwaanyị na omenala Igbo. Akara ị ga-eji tinye ọnụ oge anyị bịachiri azụ bụ 09097711109 09097711109 maọbụ 09023111009. Anyị bịachite azụ unu esoro tinye ebe ọnụ n'okwu anyị ji n'ụbọchị nketa. Abụ m Chiziani, ana m abịa. Ọ bụ omenala ka anyị na-anụ n'ugbo anyị na Kpakpando ebe anyị na-akwalite omenala n'ụzọ pụrụ iche n'ụlọ ọrụ kara aka mgbasa ozi ebe anyị nọ wee na-eti Solid FM. Anyị nọ n'akara na kpọm na 9 kpọmkwem na ụlọ nke iri agbakere bie dị na Savage Crescent na GRA n'obodo Enugu kpọmkwem. Anyị na-ekwu ọnọdụ nwoke na ọnọdụ nwaanyị ka Chineke ji ihe ndị nna nna anyị ha ụbụrụ pụrụ iche ha hazie ebe anyị onye ọbụla mara ọrụ ya udo wee dị n'oge gboo. Onye ọbụla mara oke n'ọrụ ya ndị mmadụ na-enye onwe ha nsọpụrụ mere na udo tọrọ atọ dị n'obodo dị n'ezinụlọ. Nwaanyị na-alụ ọrụ ya, nwoke na-alụ ọrụ ya, ụmụaka nwere na-alụ ọrụ a na-azụ ụmụaka, ụmụ nwaanyị na-azụ ya n'ụzọ ịtụ egwu na ihe nsọpụrụ, ihe okenye nsọpụrụ, ihe nna nsọpụrụ, ihe nna nne nsọpụrụ. Ya mere mụ na Eze Enugu na Amechi Ugwuel ji nọrọ ebe a wee na-atịghasị ya ọnụ tupu anyị agbapụ ekwentị. Eze Enugu, kedu ụzọ ndị ụmụ nwaanyị na onye ọbụla ma nne na nna ma onye ka eji enye nsọpụrụ n'oge a na-agbo mere na udo onye ọbụla mara ọrụ ya? Ọzọ dị ka ibe ya bụ kedu ka esi eke oke, otu esi eke ọrụ ekekwara oriri eke dịka egbu anụ na ezinụlọ ma ọ bụ na ụmụnna, kedu ka esi enyegasị ndị okenye oke nke ha na ụmụ nwaanyị oke nke ha? Dịka be anyị na-eka ma ngwuo egbukwa anụ, ọ bụ efu, ọ bụ ewu, ọ bụ ọkụkọ, nwaanyị na-enwe ukwu anụ, okenye na-enwe o nwere ngwongwo na-akpapụtara okenye bie na-enwe mana ọnwụ o nwere Amechi ị na ga-etiri ya na-ekwu n'ikpeazụ na nsogbu bịa dọwa ụfọdụ ụmụnna ewetakwa ihe nye ha dịka ịma na ndị agadi ha hụrụ anụ n'anya ọbara na a na-egbufu n'anụ o nwere ọ na-egbochi mmadụ inwu n'ike ọbara a na-egbufuru Chineke ji ekwu ụgwọ ọbara mmadụ a gara igbufu mana ụfọdụ tata bịara mewe enwetakwa ego ụmụaka anyị na-eji afụta enwetakwa ego nye jee were gote ihe gote anụ gbuo ụfọdụ na ga-eji egote ji ụfọdụ na ọ bụ agwa ụfọdụ na ọ bụ rice na ga-eme na omenala a ga-eme n'usoro ndị nna ji eme ya. Abịa n'ọzọ okenye nwa na-eme m tiri be ihe ọ nụkwa egote ọjị na aṅara ọnwa niile eji eme tufu emeghe na na-agba ogwo na-erucha afọ 3 ma afọ 4 abịa mee mana emekwe ndị isi abụ okpu achị na-abụcha ekenye ego ma ọ ji egote rice nna achị biko anyị ka nweta aka na ya bụ ihe adịghị mma maka onwe ndị bụ ndị ọdara iwu eje nga enwere ike ndị ọha na eze anya adịrị 50 mana mmadụ n'Igbo ndị na-agwụghị okwute n'imi ajụ mana machi biko cha ga nweta aka eji ekwe eme ihe weta ihe eji eri n'ụmụnna chee were gote anụ gbuo efu ha ka enwe ego igbu efu ọ bụrụ iwe ụhụ chee je kee ego chee were gote rice dị na ịpa okenye kpara rice 3
ọ naghị adịwa mma na bufe ọbara be nye onye bụ ọnwa ihe eze Enugu ihe na-awụta ya na-ekwu bụ na ụfọdụ na-ahọtọzi ụtọ na-agbụtara udo eji asọpụrụ oke ọ na-abụ olu oke elu oge nke a nọrọ na be ya na-eme nzukọ a na-asọ nsọ na dịka ekwesịrị ịsọ nsọ na ụfọdụ adịghị emezi ya ọ na-emebizi ya emebi ya bụrụ okenye a na-eghe adịta ndụ okenye maka onye dịwa ndụ ya ka adịkwuru anyị na-akpa agụmaka adịkwa ọ dị mma Amechi ifọ ihe anyị na-ekwu ugbu a bụ na dịka o si dị na gboo ahụ udo bịara dị na obodo maka na onye ọbụla bịa mara ọrụ ya mana ugbu a mmadụ ga-apụtasị gị na enweghị dị ihe na-eme na nwoke onye ọbụla na-eme nke ya mere na ọ na-afịa alụ nwaanyị na onwe ya nọgidezie maka na ewetago ka ọ ga-esi mee efuzi na-ewezi ka esi amụ ụmụ a na-ejikọzi aka azụ ụmụ onye nọkọta oje mụkara nke ya nwoke nọkọta ọchọọ nwaanyị ọ tụọghị ime onye nke ahụ ebibe zụba nke ya ọzụsịa na ya amụgo a na-akpụzi nọọ nne nwa ya na ọ bụ nwunye ya nwaanyị na-emekwa otu a ihe niile nyaramịhị ya alụ wee karịsịa n'obodo ihe m na-achọ ịjụ bụ ọ bụ na ọ kaghị mma ka emebe ihe n'usoro ahụ udo ji dị n'obodo karịa ịma aka maka na ụfọdụ na-asị ndị achọghị ịkpa alụ asị na a na-emegide ụmụ nwaanyị na omenala Igbo megidere ụmụ nwaanyị ọ bụ eziokwu na omenala Igbo megidere ụmụ nwaanyị Chizi omenala Igbo emegidere ụmụ nwaanyị omenala Igbo dị ka o si wee dị n'ụdị na ndị Igbo chọrọ ka be ha dị na mma ịbịakwanụ na ka ndị oyibo si wee dị kịta onye ọbụla nọrọ n'isi onye ọbụla nwere ebe ọ nọ nke ya o nwere ọrụ ọ na-arụ nwekwanụ ugwu a na-akwanyere ya na a na-asị ndị Igbo a na-emegbu ụmụ nwaanyị ma ọ bụ emekpa ha kwa sị na mma nwaanyị bụ ugwu di ya nwaanyị bụ mba nwaanyị bụ na anadị maka na nwaanyị amụrụ nwa obodo ekpochapụ onye a mere ndị Igbo ji wee were ụmụ nwaanyị wee na-edose ebe pụrụ iche na-apa ha na-echekwa sị ha na-anọ n'ụlọ ụmụ nwaanyị nwoke na-eje agha nwaanyị ada eje agha o nwere ụdị ọrụ nwoke na-arụ nwaanyị ada arụ nwoke na-arị enu ọbụla nwaanyị ada eme ọrụ ike ndị be anyị ga-abịa ịfụ nwaanyị asị na onwe ihe ọ ga-egbuo o weregodo ka mma gbuo n'osisi na o nwere ka igbunye ya n'ukwu ịmụ nwa enyewu ya nsogbu mana nwoke na-arụ ọrụ a niile o wee bụrụ na ma ndị ụka na-ekwusị na eburu ụzọ kee nwoke ndị Igbo kwenyere na ọtụtụ onye tọọ gị onye tọọ gị ga-ebu ụzọ mee ihe ọbụla tupu emewe ekewa oke a ga-ebu ụzọ kenye onye tọọ gị ebe ọ bụ omenala ebe ọbụla na nwoke ga-esi na be nna ya kunie jee kpọrọ nwaanyị nata dosie n'ụlọ n'ụbịa nwaanyị nwunye ya ọ nọrọ n'okpuru ya o nwero omenala adịghị eme ya ma ndị ọcha ma ndị ojii nwaanyị ọ ga-esi be nna ya nata be nwoke nọrọ n'isi nwoke mba onye nọ n'ala ma akwụ bụ ọsụkwụ ịkpọnata nwaanyị na be gị idosi ya inye oche ọ ga-anọ ine ya atụrụ ya aka atụziri ya ụzọ nekwa ka a si emebe anyị nekwa ka a si emebe anyị ịtụ a ka o kwesịrị ịdị ọ bụrụ na ejikọ aka mana ihe dị na ya bụ na o nwere ụmụ nwoke na-emegbu nwaanyị nwee ụmụ nwaanyị na-emegbu di ha mana ndị ọgbara ọhụụ bịazikwa dịka etu esi wee na-ekwu ụfọdụ dịka ha si wee na-ekwukwa nkịta sị na nwaanyị na-anụ nwaanyị nwoke a na-anụ nwoke alụ ndị Igbo si na-alụ na be anyị nwoke ama abịa nwaanyị anụbịa ọ bụrụ omenala ndị Igbo omenala bụ ka ndị si ebi ọ masị gị isi na ka ndị si ebi adịrọ mma mana ka m gwa gị Chizi mgbe e jere be ndị Hausa erinube m nne ha mgbe e jere ife ya ala nna erinube m nne ha amarọ m ka egwu ha si ada amarọ m ka a na-anụ nwaanyị ihe na-eme ha obi aṅụrị oru ụfọdụ mbọsị isi ka njikere ebe ha na-emechi ya niile ka m wee fụ m wee ruo ebe ahụ mfu nri ha na-esi nri mma bụ nri ndị Igbo akpụ na ji
na ofe egusi na ofe ọgbọnọ na ihe dị na ya mgbe efe nri a na-eri ịha dịrọ nka nri ọdụdị ị na ọdị na-ekwu mana ha rie ya obi aṅụrị enwe obi aṅụrị ha na-eti egwu wee chọpụtasị ọ bụrụ ezigbo ihe iweta ofe ndị Hausa dịka nke a na-akpọ bịa kuka iweta ofe egusi idobe isi onye Igbo nyekwa okedị nke ka mma onye Igbo ga-asị gị na ofe egusi ka mma onye Hausa asị gị na ofe mmịa kuka ka mma mba nkụ dị na mba na-eyere mba 09097711009 maọbụ 09023111009 bụ akara ekwentị ị ga-eji wee tie ọnụ oge eruo na oge gị na-ege anyị ga-ezi tie ọnụ ihe anyị na-ekwu bụ oke na ọlụ dụalụ nwoke na nwaanyị tata tie ya ọnụ gwa m afa gị na ebe isi akpọ kwuchie okwu ike o Uchenna ebe ka isi akpọ ngwa akwa nụrụ ihe anyị na-ekwu ngwa gaa n'iru gaa n'iru anyị na-anụ ihe ị na-ekwu gaa n'iru otibiena ka anyị were ya ọzọ gwa ya afa gị na ebe isi akpọ Wabeze ekene gị Wabeze odogwu eze ọha na Amechu eze Enugu agaba isiokwu ụlọ nke taata ọbụla Chize Igbo ọbụla mara ezu aka azụ dị ya n'omenala Igbo mgbe udo ka dị n'ụwa ndị Igbo na-afụ nwaanyị n'anya onye mere Amechi jiri sị onye eji ama atụ nwaanyị eji eje agha onye ọbụla asịghị eje n'agha ọ dị m ka anyị sekepụta ugwu anyị enye ya onye jere ahịa ji umechi ole ndị nọ n'ụwa gbam nke a bụ eziokwu ọwebụrụ bụ na bifo nwaanyị bụ odozi akụ mana taata ihe niile anyị asacha na omenala ndị ụka na-eche na ahịa Wabeze anyị adanụzikwa ihe ị na-ekwu adị m eweke kpọghachi ya biko ka anyị were ya ọzọ gwa m afa gị na ebe isi akpọ afa gị na ebe isi akpọ biko afa gị na ebe isi akpọ onye na-akpọ Edewede na-ekwu Ijikewe akpọ nwanne ị ga-adị nwanne mmadụ daalụ nwanne ọ ga-adịrịrị gị na mma nwanne o ise biko ana m ekele unu na ihe unu na-eme na igwe okwu redio a na-ekele unu na-eme nwanne m jisi ike na-ege anyị otu unu si ekwu gbasatara omenala ndị bịara abịa ụfọdụ ife omenala ndị bịara abịa mebiri kama na onye ọbụla na-eme otu o si masị nke ihe ọ bụla ihe m chọrọ ime ka unu mata n'oge a n'ihu Chineke ga na-agọzi unu daalụ ọ dị mma maka ndị ka gbanyere ekwurekwu unu akara ekwentị eji eweta anyị maọbụ tinye ọnụ n'okwu anyị na-ekwu maka ọnọdụ dịara nwoke maọbụ nwaanyị n'ọnọdụ dịara nwoke na nwaanyị na omenala Igbo akara ekwentị ga-eji tinye ọnụ bụ 09097711009 09097711009 maọbụ 09023111009 ịkpọ anyị afa gị ga-abụrịrị afọ Igbo gwa ya afa gị na ebe isi akpọ
Ee, ọ dị mma ekwentị nke a emene ya ka anyị were ihe ọzọ. Gwa m afa gị na ebe ishi akpọ. Somadi na gaa n'iru. Aja onye kpatara isi nkụ na ọ dị ụtọ karịa Krismas. Ọgwụ kwatiri ntụkwasị obi bụkwara okwu ndụ. Abịa omenala abịa ebe nwoke na nwaanyị nọ ekele ọrụ ike Chukwu ekego ya gburugburu. Enweghị ihe dị iche. Obere dị iche bụ na onye a bụ nwaanyị onye a bụ nwoke. Na be nna m kịta mmadụ nwere ike nwụọ. Ụda isi eme bụ na ọba ochifere ya n'iyi nye ya otu afọ. Otu aka ọ dịkwa nwaanyị kwa. Mana ndị kịta ihe kpatakwara mebichara ọkụzi ihe kịta bụ na ụka na mmepe anya obodo nwa bekee mepere anyị civilization. Ọya bụ ihe so were akpa ọchịchị omenala. N'ezi anya mgbe gboo ahụ nyere anyị edozokwa ya ruo ma nkịta ịfụ na a na-anụte ndụ aka ihe niile na-aga n'usoro. Omenala na-ekwu okwu bụ na ote ndị si ekpere Chineke ya ihe niile na-aga n'usoro. Ọ dị ka omenala na-ekwu okwu ndị nna nna anyị agụtụbụta ọ bụrụ ihe dịka ebe ọnwa isii na otu afọ ha ga-egote ọkụkọ Igbo gbuo ewu nke aka gị Igbo buchapụ ya ji weta okwu Chineke. Ụmụ ihe adịghị na-egbochiche ajọ ihe ịbata na ezinụlọ. Mana ndị nkịta ada aghọta ịfụ ndị na-eme ya nkịta ha na-enye anya onye anya ka aka ihe azụ ọkwa. Mana ọ bụrụ njọ ka ọ bụ kama na ote ndị agba flash wee ghọta. Nna akwado ụlọ n'okwu ụlọ na-ekwu ga-agwa n'ihu Chineke ga-anọ ebe ọ. Daalụ Somadi na daalụ. Dịka Somadi na si kwuo ụfọdụ ọ bụ ndị a sara isi nke ha ga-egbu na be nna ha ka ya ji chụọ aja na ezinụlọ ha eburu ya jeburu ihe na onye ọzọ onye isi nsa isi ha onye ahụ ejezie na-egbu ya na-erizi uru ihe ha kwesịrị iri. Gwa m ọ dị mma gwa ya afa gị na ebe ishi akpọ. Ọkịja niile ọ ga-adịrị gị mma Ọkịja daalụ. Ụfọdụ mgbe a na-eme na-ekwu okwu ihe gbasara omenala ọ na-adị mma nnọọ na ntị kama ibe na-eme ka nwapụ ime ibe m ga-ekwu n'ime ya bụ okwu ụnyaahụ bụ na ịkwalite omenala na ọchịchị dị kịta na-ede m nnọọ ibe dị iche maka na iwe ọchị ọfụma na ọ bụrụ na site na ndị eze ọdịnala na-ahapụtazi ndị eze n'usoro ọdịnala a na-ahapụtazi ndị eze n'usoro ndị ọchịchị ọ bụrụ ọzọ usoro omenala ebe ndị kwesịrị inye aka kwalite ya bụ omenala kama ya ezi oyi na-emebipụ ya bụ omenala na-ajọ ndị ndọrọ ndọrọ ọchịchị na-emebipụ ya bụ omenala maka ife njọ ka ndị ọ bụ ife abụ ịmụ anya abalị na mmadụ nwụọ ndị be anyị na-akpọ ya ọkụ abalị o so n'omenala o so n'ihe ji akpa o so n'omenala itikwe mmọnwụ so n'ife ji akwalite omenala mana ị ga-ezi ntị ụfọdụ ebe gasị asụ eji mechie weki eji mechie iti mmọnwụ eji mee nke a ife a bụrụ mmebi gọvanọ ma ọ bụ chairman ebe ahụ kwuru ha n'okwu eze ahụ anabata ya ọtụtụ igwe ndị Nnewi igwe Orizigbo naanị igwe na-asọpụrụ n'ala Igbo maka ama m na gọvanọ kwukworo nke na-adịghị onye nwa mma na ntị ọ ya sị gị na ọma mme na Nnewi ha ga-esi ebe ndị ọzọ dị iche iche ọ nke gọvanọ gburugburu nke ndị eze na-eme ha anaghị emekwa ife omenala maka ama m na ịmụ anya abalị bụ ịkwanyere onye nwụrụ anwụ ugwu ikpeazụ mana na-azụ eme na-ahọpụta na-emechi site n'ebe dị iche iche ịbata aba ahụ ya emechighị ya echere ebe a ka ajọ ife ga-eme nwanyị na ajọ ife na-emego na broad daylight ajọ ife na-eme na deo na-akarị nke na-emezi n'abalị ma mpụ ruru ha nwere ime karịrị nke ndị omenala na-eme na-enye m nsogbu. Daalụ ihe Ọkịja kwuru bụ ihe na-ewute nke ukwuu ọ bụ eziokwu. Nke mbụ bụ na ndị kwesịrị ịna na-ahazi omenala ma ndị ọha na eze otu ọha na eze ma ọ bụ otu kachasị ịhazi ka ndị si ebi ka esi ebi maka na otu a bụ otu ọha na eze oge ụfọdụ ihe ọ na-anaghị eji adịsị ka akpọba ndị eze ụfọdụ bụ obe onye eze ọdịnala ga-apụta na-aza afa mba na onye omenala mba ọzọ
ụdị onye eze ahụ ọ dịghị ka ewe ihe ọ ga-emegide ọ mata omenala nna ya. Ya mere na dịka Ọkịja si kwuo na gboo ka esi eme na gboo nke eze Enugwe kwugwara ugbu a bụ na a na-achị ka esi tọọ onye tọrọ na ụmụnna bụ ya bụ isi. Ndị a chịkọtazie aka na ụmụnna ahọtapụzi onye tọrọ n'obodo, onye ahụ abụziri ebe a ka a na-eme nzukọ, ya bụ isi onye a ka a na-ekpere n'ụzọ ọdịnala, obodo wee na-aga. Abịazie n'ọgbọ n'ọgbọ, ọgbọ ewere ndị otu ha na-achị n'ọgbọ n'ọgbọ. Mana ndị nwa bekee bịa ebezie mkpara n'agbanyeghị na-ewugoro ndị na-achị oge ahụ na-ahazi obodo, ebezie mkpara na-enye asambodo. Ụfọdụ ihe ha mkpara gbanwee afa ha, gbanwee ihe niile. Onye agbawere afa ya ọ ga na-emezi ka ndị gbawere afa ya. Ihe a bụ ya ka anyị si akpọlite ndị Igbo ka ejebe mebe ka udo wee dị n'obodo, na-ekele ọrụ eke. Onye ọbụla nwere okele ọrụ ya. A na-asọpụrụ nwoke, na-asọpụrụ nwaanyị, na-achị dị n'oke, na-eri n'oke. Enugo na ya ma echi kwuru ugbu a na a na-achị n'oke, a na-ahazi ihe n'oke. Ya bụ ndị okenye ụmụnna, onye ọbụla pụta ka edozibe ana Igbo. Onye eze ọbụla napụtara na-aza afa mba ọzọ wee sị na ya bụ isi omenala obodo Igbo. Ewekwa ka ọ dị, ewekwa ka ụdị agha dị, maka na ụdị agha ọ ga-ama na omenala Igbo. Gwa m afa gị na ebe isi akpọ. Ọ gbabiri, ngwa gaa n'ihu. Na ndị Igbo na-afụ nwunye ha n'anya, na nwoke jere agha nwunye ya nọdụ, ọ gosiri ịfụnanya. Abịa n'ihe niile nọ n'ụwa ekere ya eke, si a mechi ugwu ya amazi n'ọnụ jijiji. Ọ nwoke ka ọ bụ, ọ nweghị mgbe nwaanyị ya emenwu ihe nwoke ya eme, maka na ndị kwuru okwu si na mkpịsị nku aka nke nwoke ọ dị nka si nọ 11 n'ọnụ ndị jikọ 12. Edechi ebe ahụ were okwu wee kee nwaanyị. Kedu ka o si dị ka onye enyere okwu na onye ji 11 na 12? Kedu ka ha na-aba ya aha? Ha na-aba ya aha. Nwaanyị agaghị emecha nwa ihe nwoke mee. Onye mere ihe nwaanyị na-eje n'ụzọ isi ya ihe ọgbadadaga kpọrọ ya di gị. Nwaanyị di ya nwụrụ na-abụ anawụghị oke ya. Ọ mara di ya ngwọ na-ebe akwa na ọ bụ na di ya nọ ihe aka ya eme. Ịnawụghị oke ya na-esighị ike na ya oje n'iji di ya jee dowere ya akwa ya na-ekwe ihe a na-eme ya. Mana nwebeghị nwoke nwunye ya nwa na-anaghị oke ya oje n'ihi nwunye jee yowe ya ya na-ekwe ihe a na-eme ya. Ekele ọrụ eke ijigodo ma fim ha na-eme na TV, ụmụaka owuru na-anụ ọgụ. Ọ na-abụ aka owuru ụmụ nwaanyị gbuo anụ, nke nwoke bịa ụmụ nwaanyị abụọ, nke nwoke rijucha afọ, ụmụ nwaanyị abịa iwe nke. So ekele ọrụ eke, nwaanyị Igbo na-asọpụrụ nwaanyị maka na nwaanyị na-edozi obi. Ka ndị ọzọ kwuo, daalụ. Daalụ Abeze, nke a bụ eziokwu. Igbo na-asọpụrụ nwaanyị. Igbo adịghị eji ụmụ nwaanyị ha egwu egwu, a na-enye ha ọlụ. Ya bụ na ọzụzụ ya ka ike nọ nke ọzọ na a na-emegide ndị ashị na-aja ashị na omenala Igbo megidere ụmụ nwaanyị. Ọgwa ashị ihe a niile bụ iji gburusie, ma na ihe niile bụ esi ha na nwaanyị achọ ma ha imebi omenala ndị na ka ndị si ebi na ọba afa ndị achọ ikpochapụ ka ha si ebi, esi na nwaanyị na ụmụaka kọba asịrị na nke a megidere. Abịa na ndị na-akwanyere ụmụ nwaanyị ugwu karịa, ọ bụ omenala Igbo maka na ha ejighị ụmụ nwaanyị ha egwu egwu. Ya mere nwoke na-apụta wepụta ndụ ya, wepụta ihe niile, na-echekwa n'ịfụ na ezinụlọ ya dị mma. 09097711009 maọbụ 09023111009 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ na ya. Anyị na-ekwu ọnọdụ nwoke na nwaanyị na omenala Igbo, oke na ọrụ dọọla. Gwa m afa gị na ebe isi akpọ. Hello? Nne ka ị mere ezi nwaanyị. Biko afa gị bụ gịnị? Aha m bụ Oriakụ Ụkamaka. Ebee ka ị si akpọ? Na Akọnike. Mgbe gaa n'iru ezi nwaanyị, nwaanyị ọma. Ana m nwaanyị ịchọkwara ịnụ ihe na-ekwe ị na-ama na ogbubie na nsogbu adịghị, kpọghachi azụ. Gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Maazị Igbo. Maazị Igbo gaa n'iru. Oge
ekele m unu n'ifuru na-ekwu amaka. Daalụ. Ya m na-atụnyere ya gbasara omenala Igbo na ndị be atụ uchebe omenala ha mana ha ka ọ bụla ka na-atakwa afọ ya. Ka ọ dị ịbata mmụọ anyị Nsụka ịbata be anyị ihe ndị Igbo na-eme abụrụzi omenala. O nwere ebe ike na ọwa bụ mma pụtara na na-echi ama enye ndị mmadụ ọdụ atụ na kọmuniti m ọ bụzi fada na-enye mmadụ ọdụ atụ ebe a ka ike na ọwa bụ m. Mgbe onye apụta ọtụ ya dị emezi omenala ị ga na-aza ala nna gị ide emezi omenala. Ihe ahụ na-ekwu amaka ana m ekele unu nke ukwuu. Daalụ. Nke a bụ eziokwu. Ụfọdụ ji egwu na asịrị ịma na ihe niile bụ ọkwa aja asịrị a na-asị a na omenala Igbo adịghị mana o megidere nke a na nke a bụ ihe mana ha ga-ewere ihe a jee gbanwee ya na-eme ya n'ụzọ omenala na-eme ya n'ụlọ ụka. Ha were nke ndị Igbo agbanwee ya na-eme ya sị gị mba na ọzọ ya. Asị m kwuo ọ bụ na omenala na-ekwe chịwa ọchịchị Naijiria ọka dị mma. Omenala na-egbochi ihe ọjọọ niile dịka ọ bụ na ndị gọvanọ ma ndị isi ala ọ bụ na ha na-eme omenala enweghị ihe dịka na-achị ga-arụ ụzọ alụkọ na onye a na-achị na ọ dị achị ọfụma maka ime ihe ọjọọ ebe a onwe ọzọ ihe ga-achị n'ụdị ebe ọ. Omenala na-enye mmadụ akọnuche dị mma. Omenala bụ mpụtara mmadụ jos. Nwayọọ nwanne nwayọọ. Ifugo ọ na-ewute na ụfọdụ ga-anọ amaghị ụfọdụ ọpụta sị na ha kere na ha bụ ohu na ya na-emere ya emere mana iwerego ntọala Chineke tọrọ ndị Igbo ha mara ka esi ebi ndụ na-eme onwe ha na-aga n'iru mana ụfọdụ ga-eke onwe ha gbuke onwe ha wepụ afa nna ha wepụ afọ ihe niile jụ ife ha oluzi asị na a na-emegide ha ebe ijigara aka gị wetuo onwe gị n'ala bụrụ onye nke ịbụrọdo onye nke abụọ mana ndị ọzọ na-atọ na-akpa nganga jiri omenala ha na-akpa nganga jiri afọ ha na-akpa nganga jiri ihe niile gbasara ha na-akpa nganga. Onye bịa aka asịrị sị gị na omenala gị adịghị mma na ọ alụ ka ị na-eme na obodo na-ajọka na ihe niile unu na-eme ajọka mana ị ga-ewere omenala gị na-eji akwalite nke ndị mba ọzọ ọ dị mma ya bụ anyị ji asị biko onye ọbụla jiri omenala ya kpaba nganga. Anyị na-ekwu na Chineke ekego ndị Igbo haziere ha ọnọdụ onye ọbụla were oke na ọrụ ya na-eme ihe ọma na mere na udo dị a na-achị gị ka eji bido ọchịchị a ga-eweta mmadụ eji eweta ofu onye eze Enugu eweta ofu onye agbanweela ya fasị na ọbụ ya bụ eze mana ikwuola na a na-achị n'okenye. Chịkọtazi okwu ka anyị na-apịachi ya. Ndị be anyị biko okwu m oriri ọkwa mma kwukọrọ nwoke na nwaanyị ka amata nwoke be netara ya ọbịa be nwoke zawa ahwa nwoke ọ dịghị azụ ahwa nna anya onwe nwoke nwaanyị ka anụ ka eji azụ ahwa nna nwaanyị mana ya bụ ekarị na eke ikpe nwaanyị amarị dịrị fugoro ụzọ iso narị ya ka anyị mere eme. Na-agbakwa ndị be anyị bụ ndị Igbo ka o wee dịrị mma ndị mmadụ na anụ ndị mma anyị na-agụ ha na-ewekwa iwe ha na-ewe iwe were ihe okenye egbukwa anyị na okenye onye ihe onye iwe were na okenye nke eri ihe onye ihe na okenye nwere ọrụ ọ na-arụ. Biko ndị be anyị ekene m unu. Chịkọtazi okwu gị zipụrụ ndị Igbo ozi. Dịka nsi wee kwu ka nsi wee na-ekwukwa ugbu a n'eziokwu o nwere ihe dịka na nwoke na nwaanyị na ha na-azọ ebe onye nọ onye ọbụla maka o si wee dị omenala ọbụla obodo ọbụla ha maka ha si ebi o nwere ndị enwero oche onye ọbụla nọ na ya ma oche onye ọbụla nọ na ya bụ ka ndị a si wee hazie onwe ha ka o wee dị mma. Ịma na aka ekpe dị aka nne ha dị ha na-abụ na-emekọrọ arụ aka ekpe weta aka nne ya weta ha gbakọ ọnụ wee welite ihe wee mee ka ihe arụ chọrọ ka o wee dị ka ọ ga-esi wee dị. Ya bụ na o nwere ihe dịka na ha na-emekpa ụmụ nwaanyị arụ maọbụ na a na-eme ha ka ekwesịrị ime
ọkwa ka obodo wee dị mma mana obodo anyị dị mma maka ọdịmma onye ọbụla. Daalụ ama echugbuole obodo anyị dị mma maka onye ọbụla ya mere na gbogbo ndị be anyị haziri obodo hazichaa ya nnọọ o wee dịrị anyị niile mma ka anyị chọọ ka ndị be anyị si bie ndụ n'udo wee dị ogologo ndụ n'obodo ka anyị na-achị n'azụ mebe na omenala anyị amaka omenala anyị mara mma nke ukwuu. Biko n'udo ana m asị ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị mma nke onye chiri ya zere ma biko mebe na omenala anyị mara mma nke ukwuu. Anyị na-enedo ụmụ nwaanyị anyị ọfụma ọ bụrụ na e nyere gị ọnọdụ omenala na obodo mee ka omenala gị dị mma ị bụrụ onye eze chia ọfụma jee mara ka obodo unu dị na-eme ihe niile ka ọ dị n'udo ka anyị na-ebi n'ogologo ndụ na ahụ isi ka ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma eze enigwe ekelela nga ọ ga-adịrị gị na mma. Ọ dị mma otu a ka anyị ga-eji pịachi ya na nke tata n'ike Chineke izuụka ọzọ anyị ga-anọkwa ebe a wee na-aga n'iru omenala Igbo maka ka anyị na-eme nna ya maka na omenala bụ ụzọ enweghị onye ga-agbanarị anyị n'ọsọ. Abụ m Chizzy Ani ọ ga-adịrịrị ndị Igbo niile mma ka ọ dị n'o